ka esi ka ụwa mara anyị. Chukwu mezukwa ya ka ụwa mara ya. Be na ịnọwanị bụ Eze Chime Royal Palace. Eze Chime ni dịka ka afọ asịfụlị Chime abụ n'asụsụ Hausa, asụsụ Igbo ka ọ bụ Eze Chime. Ya ka akọwalị na this man Chime si ime Igbo bịa lịka nri maọbụ Arọchukwu, one of these places ka anyị suspect na osibuni. Ị mana na ndị Igbo na bencha egole kawa aga, so ọ chọkọ a greener pasture maka na ọ bụ a farmer, ọ bụ a blacksmith, ọ bụ a hunter, above all ọ bụ a native doctor, super native doctor ka ọ bụ. So n'oge Benin Empire begin to expand wee kwu n'ime wa amalema Benin Empire, the man Chime abịa chọje ego be ego ka ọ chọkọ ya a greener pasture, ọfịa lebe bụ ogbugbo ọfụma. War of conquest alịkalị ogefu ndị Dahomey egro achọ kawa overrun na the Benins. So the ife leze mkpa n'oge bụ ife agha, spear, bows and arrows bụ ife war implement elene available n'oge efu. So Eze Chime anụzịa ifeni bịa si obodo osibuni. I will not be specific na nri ka ọ bụ Arọchukwu ka osibuni. History has not told us that. Mana ka afọ asịrị ime Igbo ka osibuni. So ọ bịa gaa Benin bịa luo ebe efu bịa bime. You know, a golden fish has no hiding place. Oteke na ofu ọba Benin nọ ni during his time abịa nụ akụkọ a yakọ na ọsụaje kpọa wabịa kpọla na be otukwuru. Ma onye baha obodo ọfụ ọ bụ na ọlụa na castle befu ka ọ just tukwulu ofu etiti alụ ife ọlụ wabeje kpọ ha ọbịa lụala ọlụ spiritually asị na anụ m. You know, history is not always very straightforward. Prọfesọ nwekwu nke iche, prọfesọ nwekwu nke iche. Ụfọdụ asị na onwe nwunye amụ na nwa ọbịasịwa chọkana nụ ife eji nwata o ji na amụ nwa maka na ọlọvọchi nne ọbịa chọje Chime na Anagba bụ ezigbo oyi alaka 5 and 6. Anagba afa ka ọgba ọfụ anya ntụtụ. Chime mali maka herbs mkpọrọgwụ ọbịa gba afa bụ Anagba bịa gwa Chime sị ya n'ime na omenọ na okpogho na ya amụma.
Chima abịa gwala ọba Benin ọgwụ nwunye atụrụ ime mmụọ ọkpọtụa ifewa atụ n'anya eme ọfụ abịazịa ife bụ afa Chime ọfụma ọbasị ọba Benin mba onye na ya bụkwana onye anyị ka hapụ ka anyị jidekwenụ n'ebe odu anyị izi blacksmith ka ọ bụ ya bụ ụzụ ọka ọbịa nyezie a place because ọlụ afọ ọlụ abịazịa popularize ya mee ka ndị mmadụ mala ọfụma ọ ya ezozi ezo so ọbịa donazia sowe bime ọlụlụwa ọlụ iche iche ahịa abịa ọgwọlụwa ọgwụ weji emeri ahịa mana ahịa bụ na-asọ physical fitness ọgwọlụwa ọgwụ ọkpụa bows and arrows ọkpụa spear ya ka anyị akpọ obo weji eje ahịa ife ndị nche ọlụ abịa nye ndị Benin pawa iji meri agha wa ike eji emeri ya wee jee agha wee merie the most popular one bụ agha na ndị Dahomey was encroaching into Benin seriously but oge o jizi bịa bụ Chima onwe ike ndị Benin enwe ike merie ndị Dahomey chụshueshiwe Benin expand ma ọfụma. Now, Onchubo is still known as the Jopala Ezechime. So, I want to use the opportunity to thank Obichukwu Maleze, Obi of Onchubo, my own town. Just imagine how foolish I will sound. Just imagine how Iberiberism I will sound if I'm online and offline telling people that we, Jopala Ezechime, and the Ezechime clans are Igbos, even though we find ourselves in Anioma today, Delta State. And then my king is on the other side saying a different thing. Just imagine how people will make caricature of me, our enemies. Because I remember that when we started 3-4 years ago, the first thing I heard from the Benin guys is that you're a small boy. You don't know your history. Go and ask your king. Go and ask your elders. I have not set camera to ask my king anything. I have not gone to start making interview in the street. But within me, by my research and conviction, I was able to present fact and evidence that we are Ndi Igbo. Here comes my king. I posted a video of a documentary done by Channels TV talking about Onchubo Festival and what it represents in Igbo culture and how it came about. Then today again, I saw this video about my Obi talking about how Ezechime is an Igbo man. Anybody that did this interview, God bless you. Then I said, Kachuko Ikabiama, Gozie Obi Chukwu Maleze, Obi Agwagu, Obi Madokebo. You stand on the history of our forefathers and you do not want anybody to shake. You say, look, who can go on and claim whatever they want to claim. Anybody can go on and claim whatever they want to claim. In this time that people are denying their Igbo-ness, Onchubo stand firm to say, this is who we are. This is where we are from. There's a fact I personally want to establish after watching this video. It is apparently that most of you came to understand that Anidu is our land.
This is a part that many of us are trying to skip or not to talk about, because it looks as if truly when they say Ndi Igbo is land grabbing. No. We are the owners of that land. We only move backward because we hate conflict. We hate to fight. You know, in the ancient time, there's enough land. So when things happen, people would say, no, be this land, we can forfeit it and go and settle another place. It's not like now everybody have known his own boundary. So it's not easier for people to move. Ndi Igbo right from day one are adventure in nature. You know, they will tell you, anywhere you go today in the world, if you not see Igbo man, run away from there. Not be today start. Our forefathers had this passion of leaving their comfort zone to go and seek for greener pasture, to go and establish, do some work and come back home. Makobeli jemuna, ojembe nwilo ka Ndi Igbo bụ. Onye eji ekwu okwu. So not be today it start. 12th century, 14th century, 9th century, ndị be na-eji ukwu eje gbuo ani. Ojukwu eje abaka Ndi Igbo bụ. If you follow Ooni of Ife, you remember that he said something that Igbos are the one who discovered the market in Ife. Exactly what we are trying to tell you. This is why they call Onitsha in Anambra said Onitsha don't do. Makana, they started their migration backward from Ile-Ife down to Idu. The conflict in Idu also made them to leave the place. And everybody know that. This is not something that our people are hiding. Aya Oba and Idu, the war between Oba and the Idu people. And we are the Idu people. That is why today we still have Idu as a family name, as a quarter name in our place. Idumugbe. Idumogbobi, Idumu, Idu Umu, so place. Idumu Ohomi can seputa. My own quarter is Idumu, Umu, children of Ohomi, exactly. Oshomi or Ohomi. So you must understand, it is all that own that Idu land, which is today known as Benin. We occupied that territory before the conflict made our people to start coming back home. Because our people go say, I need Eju, land plenty, no be this one we will come the fight for. Let them take, we'll come back and settle. So you must understand, this is what happens. I'm out of here, Joe.